ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja emesia ọ ga-epu ome. Asị m, ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja emesia ọ ga-epu ome. O nwere oge na-adakwasa mmadụ n'elu ụwa, ọ na-anya n'iru ndị enyi ya niile agbanaga, ọ na-anya n'azụ onweghị onye na-asị ya na jisi ike, ọ gbajuo wee dọrọ nwoke. Ọ na-eche ka ihe ọ ga-eme wee pụta na ọnọdụ a. Nwanne m nwoke, ka m gwa gị, ọnọdụ ọbụla mmadụ fụrụ onwe ya, o nwere ihe ọ na-alụtara onye ha aka, o nwere ife ọ na-akụziri onye ha, o nwere ihe ndị mmadụ ji esi n'ọnọdụ ahụ wee mụrụ. Ife niile mee na ndụ mmadụ emechapụone ma taburu gbuo. Ndị gboo agabigacha n'ọtụtụ ihe dị iche iche na ndụfa. Oge ọ na-esi ike ka ọ na-ebi. Agbụsịgba otu ọmụrụ akọ. Ihe ọbụla ị na-eme, ejine maka na ọnọdụ gị dị njọ chọọ ka ime ife ekwesịghị ime ka ị wee mee gịnị, ka ị wee kpata ya bụ ego, ma ọ bụ ka ị were solve that problem. Nwanne m nwoke, ka m gwa gị, ọ na-abụ ndị be anyị na-ekwu sị na osisi kpọrọ nkụ echere anya ọdịda ga-atọgbọrọ, nọọ nke bụ akwụkwọ ndụ hụrụ n'ukwu daa. Ọ ga-abụ ihe mmụta nyere gị. Ọ jighị ayakata were anwụ, mana ụnụ n'anya tata ụnụ afụ na ọtụtụ na-eburu chifu ụzọ, maka na onye buwelu chi ụzọ ọgbakọwuo onwe n'ọsọ. Kwee ka chi gị buru gị ụzọ. Ihe niile nke ị na-eme na ndụ gị a ka o nwee ike ịgaziri gị. Ekwukwere na Okeke nke ịma akago gị mma, ịma maka echi. O buru ụzọ ga-emecha bịara azụ, o kpere azụ ga-emecha buru ụzọ. Ụwa anyị fụrụ na-achị achị, ụwa na-agbanwe agbanwe, anaghị amasị ụwa amasị. Ebe onye ọsọ ruru ka ịnwa bụ nwa Okoye ugo ahụ edi ga-eru ya bụ ihe. Mana ife ị ga-emedo bụ na ị ga-agba mbọ, ị ga-ejikọta onwe gị, were nchekwuwe gị tụkwasị ebe chi gị nọ. O tee aka ọ dị njọ, ọ dị mma. Ọnụ ọbụla gburu ogiri asọ n'isi gị, onye ọbụla kọchara gị, onye ọbụla chịrị gị ọchị, onye ọbụla si na onwe ka ezi ihe pụta na gị nwa, ga-emecha site na gị kwukwu okwu ha sị bịanụ lee ya na chi emego ya. Ụmụnne m ndị Igbo, asị m ka ọ be nnọọ fụ. Cheta na ọnwụ egburu ji eji wee chụọ aja emesia ọ ga-epu ome. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, nnọọ sonyere m ma gbasara m ozi. Gaa na ma YouTube page ka ị were anya gị mee gịnị, gbara onwe gị ihe nkiri Igbo. Ndewonu.